You are welcome to part 3 of this video series as we count numbers 1 to 1000 in Igbo language. Before now, we've done 2 videos covering numbers 1 to 100. In case you missed any of them, please check the description box of this video for links to those earlier videos. And today, we are counting numbers 101 to 150. And we arrange them in a simple way that will make it easy for you to understand them and apply them. So join me in the class as we do this together. I am the Igbo tutor, Onye Nkuzi Igbo. You are welcome to the class. Let's begin. 101. Otu narị na otu. Otu narị na otu. 101. 102. Otu narị na abụọ. Otu narị na abụọ. 102. 103. Otu narị na atọ. Otu narị na atọ. 103. 104. Otu narị na anọ. Otu narị na anọ. 104. 105. Otu narị na ise. Otu narị na ise. 105. Let's move on to the next page. 106. Otu narị na isii. Otu narị na isii. 106. 107. Otu narị na asaa. Otu narị na asaa. 107. 108. Otu narị na asatọ. Otu narị na asatọ. 108. 109. Otu narị na itoolu. Otu narị na itoolu. 109. 110. Otu narị na iri. Otu narị na iri. 110. Otu narị na iri. Let's move on to 111. Otu narị iri na otu. Otu narị iri na otu. 111. 112. Otu narị iri na abụọ. Otu narị iri na abụọ. 112. 113. Otu narị iri na atọ. Otu narị iri na atọ. 113. 114. Otu narị iri na anọ. Otu narị iri na anọ. 114. 115. Otu narị iri na ise. Otu narị iri na ise. 115. We'll move on to the next page. 116. Otu narị iri na isii. Otu narị iri na isii. 116. 117. Otu narị iri na asaa. Otu narị iri na asaa. 117. 118. Otu narị iri na asatọ. Otu narị iri na asatọ. 118. 119. Otu narị iri na itoolu. Otu narị iri na itoolu. 119. 120. Otu narị na iri abụọ. Otu narị na iri abụọ. 120. Move on to the next page. 121. Otu narị iri abụọ na otu. Otu narị iri abụọ na otu. 121. 122. Otu narị iri abụọ na abụọ. Otu narị iri abụọ na abụọ. 122. 123. Otu narị iri abụọ na atọ. Otu narị iri abụọ na atọ. 123. 124. Otu narị iri abụọ na anọ. Otu narị iri abụọ na anọ. 124.
125. Otu narị iri abụọ na ise. Otu narị iri abụọ na ise. 125. Thank you for learning Igbo language with us. Do you know you stand to gain greatly by subscribing to this YouTube channel and visiting our homepage, wherein you will find great and enriching Igbo language videos? Do that right now, and you'll be glad you did. Thank you for doing that. Chukwu gozie gị. Let's move on. We'll move on to the next page. 126. Otu narị iri abụọ na isii. Otu narị iri abụọ na isii. 126. 127. Otu narị iri abụọ na asaa. Otu narị iri abụọ na asaa. 128. Otu narị iri abụọ na asatọ. Otu narị iri abụọ na asatọ. 128. 129. Otu narị iri abụọ na itoolu. Otu narị iri abụọ na itoolu. 129. 130. Otu narị na iri atọ. Otu narị na iri atọ. 130. Move on to the next page, and we have 131. Otu narị iri atọ na otu. Otu narị iri atọ na otu. 131. 132. Otu narị iri atọ na abụọ. Otu narị iri atọ na abụọ. 132. 133. Otu narị iri atọ na atọ. Otu narị iri atọ na atọ. 133. 134. Otu narị iri atọ na anọ. Otu narị iri atọ na anọ. 134. 135. Otu narị iri atọ na ise. Otu narị iri atọ na ise. 135. Let's move on. And we have 136. 136. Otu narị iri atọ na isii. Otu narị iri atọ na isii. 137. Otu narị iri atọ na asaa. Otu narị iri atọ na asaa. 137. 138. Otu narị iri atọ na asatọ. Otu narị iri atọ na asatọ. 138. 139. Otu narị iri atọ na itoolu. Otu narị iri atọ na itoolu. 140. Otu narị na iri anọ. Otu narị na iri anọ. 140. We'll move on to the next page. 141. Otu narị iri anọ na otu. Otu narị iri anọ na otu. 141. 142. Otu narị iri anọ na abụọ. Otu narị iri anọ na abụọ. 142. 143. Otu narị iri anọ na atọ. Otu narị iri anọ na atọ. 143. 144. Otu narị iri anọ na anọ. Otu narị iri anọ na anọ. 144. 145. Otu narị iri anọ na ise. Otu narị iri anọ na ise. 145. And we move on to the last page. 146. Otu narị iri anọ na isii. Otu narị iri anọ na isii. 146. 147. Otu narị iri anọ na asaa. Otu narị iri anọ na asaa. 147. 148. Otu narị iri anọ na asatọ. Otu narị iri anọ na asatọ. 148. 149. Otu narị iri anọ na itoolu. Otu narị iri anọ na itoolu. And finally 150 for today. Otu narị na iri ise. Otu narị
na iri ise, 150. Thank you for being with us to this point, and on the screen is displayed one selected video which we think will be very useful to you as you watch it. So go ahead and click on that video on the screen now, watch, and you'll be glad you did. Thank you for watching. See you in our next video. God bless you.